I've been busy of late. Of late, I've been busy. That is why you only do effort. That is more like I've not been consistent na Facebook. It's more like I've not been frequent on A2C a post to na Facebook. But by God's grace, I will be done within a short while. Share this video. Share this video. Yeah? Share this video. Ndubisi Keshku Patrick. Dalo. Share this video. Share this video. Yeah? Share this video. Kande name sleepless night. Kande name sleepless night. Maka Zion. Ndị na-ewishi Zion evil. Ndị na-ewishi Zion bad. In their mind, they wish. In their mind, they wish. Na ife ha na-ewishi Zion no meleme. In their mind, as a travelers, I greet you. Ezigbo mmadụ. In their mind, they are wishing that if ha na-eche about Zion, na the time bịara na mmezu. Ana m awoshi ebe ezikuku. Monachi Moluwa James na anwụrụ ndị mmechanụ di video echi niile jee n'enu ka ifu ndị isi do mma share ya no. By oge m na-ekwu people should share the video. Ha may mean people like you. You ought to go. Ha may mean people like you. You ought to go. You don't need to share. But when they share what the program you share, that is it. You know, they are wishing that Zion will fall into a trap. I have a bad news for you people. You will wait and wait and wait and wait forever. You will wait and wait and wait forever. You want to go? You will wait forever. Mona Shimoluwa James, a mature also, a poor. A mature also, a poor, also, a dama here. A mature also, a poor. A gakonomi here, Yakumife, Yamatomaka, yeah. Honey Bugari Rumo since over how many days? Name you pim, don't you commita. Kahama no Murife, how you pute, Umwehifunu you pute, Umwehifunu you pute. Si na-etu akpọghebe anya na enyo ijiji efekpu n'anya ha secret wa video medicine secret wa ya online. Okay, now for ndị dewere ahụ na ha chọrọ ebive ya eme Zion ka ị na-echaziri the video ha tiri gunu ka ifuru na that video na that video. You saw a man who stood in loyalty, speaking for Oga Ziriozi, speaking boldly in front of the Eze of the community. Kerife ọwụrụ na ndị tili that video, mana that video ha tili yenye akụ credit ha yetiye na that video ha tili. I saw a man who is so loyal to the core. Na that video ha tili, I saw a man who is determined not to betray his Oga. In that video hatiri, I saw a man who stood up and defending the interest of his boss. It is difficult to see somebody though as loyal as Zion. You can only see them. Madone, hago. You can't see them too many. I saw a man in a palace of Eze, Noleba boldly, defended the interest of Ogezirieba. Onowere biane say, "Owuru na devil mana na egbuo Jesus Christ." No ya away ayesi we zọpụta ụwa. All na devil mana onwu Jesus Christ ye weta salvation to the world. Oye kwe ka egbuo Jesus. Wata etu a. So, owuru na nde tiri that video after maybe ezikuku
na anyaghị ọnụ nyaghegide ọnụ nyaghị ọnụ wuruzie video ahụ tii that video nye credit to Akụ ịghọtago that video nye credit to Akụ dị untouchable ịghọtago unu na-amapụsi imi ka unu ma na nwere ife meru ọka unu so na ife a mere unu ya imi ahụ unu na-ama unu ya da amapụsi imi for nothing o nwere ife unu ya anụ. You people will not know anything. You will not know anything. Yes. Isi na nwere ife mere Akụ. Isi na akọrọ Akụ ife. Isi na emere Akụ anything. Ti video ka ifo no. Gbala anyị video ka ifo. Gbala anyị video ka ifo. Gbala anyị video ka ifo. Akụ dị equal to the task. He's a man. Ọ bụla nwaanyị na-ekwu chọ. Ịghọtago? Akụ kara aka. Akụ dị equal to the task. Nwoke ibe ye ba ya ọgụ ọnụso ya ọgụ n'ọchị ịnụso ya ọgụ. Yes, nwoke ibe ye nụso ya ọgụ ọnụso nwoke ibe ya ọgụ n'ọchị ịnụso ya ọgụ. Akụ is not a coward. Yes, Akụ is not a coward. Akụ who tested and trusted. Akụ nwere ike ịnọ na palace eze with the king. Stand there with that boldness. Wole ekwu ife ahụ ị na-ekwu ka a na-agwa na ndị youth tiri ife ngoma nwoke oko nọrọ na-ege ntị. Desmond Bright Shimezie ifubo di ife agohom na mu woti mkpu ife mu woti mkpu ogbasa ahụ. It's none of your business. Owo na ọ na-eweghị iwe jee tineru na kota and the bifi jee tineru na kota dosho na ifutrela na-abịa o dosho na ifutrela bibu ọhụtrela ebughị ibu dosho na ifutrela bibu jee tineru ebe a trela abịa ọrịa ga-elu ọ chọọ ebe transformer ezigbote ọkụ dị na ịghọtago transformer ezigbote ọkụ dị na jee họgọ transformer ahụ ịghọtago jee họgọ transformer ahụ ọ gbasa ahụhụ oti mkpu ka nwụ asọgara m ahụ oti mkpu nke m nwee klas nwee level oti mkpu nke m oti mkpu nke nwee klas and level ụdị oti mkpu asị na ime udaja na-etiri ibe eto na ime udaja na Nnewi iwu oti mkpu ibe eto ime udaja nwee hotel ime udaja beye ka be a lot of people na oyo oti mkpu ime udaja fọfọ deki na onwe na Nnewi a do too much efo plaza ime udaja na ngwọ ime udaja na-agba helos na-agba moto niile ndị ọgaranya na-agba yet oti mkpu ibe eto ka ọwụ ịghọtago ụdị oti mkpu nwere nwụwu oti mkpu nwee class and level ịghọtago so ha ma doubt ya doubt ha ma agbagha ya agbagha ha ma agbagha ya agbagha onwe ndị sị na mụ nwa bọyị ndị Zion na mụ nwa bọyị Akụ wụrụ nwa bọyị Ogechi wee bịa ebe a wee gwa ụnụ na-eji apprenticeship wee mara ndị Nnewi ịghọtago nwanne Akụ ịmara ya Akụwụ ọgaranya ọgaranya ngadanga ọhụ onye ọwụna na-enwe opportunity and privilege irishi ọgaranya na phone for a guest Akụ will not remember me. People like us the privilege that when we put a call one touch it will go. Ịghọtago nya na-ewu ono. Some of us do privilege, people like us do privilege na ọgaranya ahụ onye ọwụna na-agbaghalị ka atapụta current n'aka. When we put a call across a pick a call anyị ozugbo. Ịghọtago it is something. It is something. Mama so she ndụ hapụ ndị ala hapụ ndị ala ọ ndị dụ ka anyị fitiri ha. Akụ nọ na palasi igwe obodo na-abụdị mba ọ na-aba esi na ụmụ okoko eze ndị na ụmụ ya tụtiri ife ịgbakọ na nwobere oge kịta anyị echi Akụ ochiri ọra anyị echi Akụ ochiri ọra na nga ọkpaala Akụ nọkọtasị ha ọkwa ifuru moto enu onye niile chụba na onye wuru jide moto a kurienu moto a nwanne moto gwụkwụ na agbụ. It is that deep. It is that deep. Chebenu si na etu angama ntị na igirigi
si na etu angama ntị n'igirigi before na na-achọ ka unu nụ anything unu anụkwa mmanya ọzọ akụ na-alụ si na etu a debenụ ntị unu na-ege asịrị gebenụ ntị na unu na-ege asịrị chelu na after 100 days fasting na eburu ya afụ ndị kwatụrụ ịmana I will be speaking in parables after 100 days fasting ebunu ya afụ ndị kwatụrụ yes ebunu ya afụ ndị kwatụrụ ịghọtago gwọgwọ nna ndị ama ọnụ m ụdị afọ ya na-akpọ ife a ana m ebiri tụrụ onwe m agwago ngo na ndị a na-akwụ m ụgwọ according to ụnụ ndị a na-akwụ m ụgwọ ndị do capable of ịkwụ m ụgwọ ụna ya akwụ n'ime ụgwọ because akacha m a lot of ụnụ mma. You people cannot pay me. Yes, you people cannot pay me. Akacha m so many of you na-ekwu eri ife amma so many of you na-ekwu ife ife nwuri ebe ụnụ nọ wi beto kretus ibeto ka m wee ebe ụnụ nọ so you people cannot pay me. Yes, you people cannot pay me. Ịghọtara? So ndị a na-akwụ m ụgwọ lụrụ ịkwụ m ụgwọ ha toruru ịkwụ m ụgwọ ịghọtago ha toruru ịkwụ m ụgwọ oti mkpu nwere swag oti mkpu nwere swag jee dene ndị niile a nwere ezigbo ego ọ ndị ma the value of ịza mmadụ saa ọha ndị na-akpata ego ịghọtago ndị nwere the value of ịza mmadụ saa ndị ma the value of ịza mmadụ ma ọ ndị ahụ ndị na-akpata ego ọ ndị do empty were make a lot of noise ndị do empty nwere anything ha nwelu ha pasita anything ha pasitarụ anything at all ụnafụ bụ ife gewenụ ntị si na etu akwụchaba ntị ụnụ ijiji na ọbara nwere ike ịnọkọta si na ntị ahụ ụnụ kwụchabalụ were apụta ụnụ na-akụ asịrị bilonia jigo eme nke nwanne jee chụwa ego na mmadụ ebilonia agbakasịzina ya ahụ na mmadụ ebilonia ya agbakasịzina ya ahụ ọ continuous hard work continuous hard work yes hard work ka ọwụ it is a hard work that pays over a period of time ya takasịzina ya anụ ịghọtago jee chụwa ego nke gị nweghị ife ị nidiri ide ekwu asịrị na mmadụ wu ebilonia ị na-ekwu na onye ọwa online bilonia ka ọwụ nka ngụnwe ewugụnụ iwu ifu na ebilonia iwu ifu na ebilonia maka na o nwere ife a na-ewepụ n'anụ were eri kedu ife ego mmadụ kpara akpa na-echuru uwe ụla ewu amoosu kedu ife ego mmadụ kpara akpa na-echuru uwe ụla ewu amoosu sọsọ ego ndị distributors zoro bitas kwụtara imerie n'ụwa ga ịkpata dana n'ụwa ga kọntentị ọkwụta anaghị ya ụnụ amaghọdo onye ụnụ na ya ụnụ amaghọdo onye ụnụ na ewu level ọdụ onye ọnwụ fụrụ na-eje magolu onye ọnwụ ụnụ fụrụ na-eje magolu ebe ị nọ kịta lese na ị nọ kịta ị na-echasịcha n'onwe gị ịghọtago ị na-echasịcha n'onwe gị iwe fụ na network go from beginning to end na ọ karịghị 10 million which is a lot of money but I want to start with 10 million iwe fụ na network go elugo 10 million ọ na ọ karịghị 10 million onye ka ewu ịda access the level of money onye nwe 50 million nwere onye ka ewu I'm asking you na your entire network ruo 10 million in fact you wepụrụ that money cash if you borrow that money cash enyebụodu nke mmadụ gujide karịgo 10 million onye ka ewu ịda access how rich onye wọtụrụ 50 million wụ I am asking you onye ka ewu ịnọlụ ife ịnwa na inweho moto n'ụwa ga inyegotari moto n'ụwa ga ị na access level of onye nwere moto ịghọtago nkwuchakwa asị m ụlọ onye luo nya jee chọrọ ọgbe akụ na-akpa ego na akọ na asịrị akụ na-akpa ego na akọ na asịrị ife unu na-eme ewu the typical example of nkụtaricha nsị eze a na-ele elu nkụtaricha nsị eze a na-ele elu akụwodogwu ọ na-akpa ego na-edochi ahụ ụnụ nwa na-akụ asịrị ọ na-akpa ego stress ahụ supposed ide enwe na ọ na-akpa ego ụnụ nwa na-ata ahụ na-ata n'ahụ
unu ya negide anya anya unu niile akpọsịa o nwere ife ya eme akụkụ gidigba o nwere ife meru isi na o nwere ife mere na nga ọkpara gosi anyị vidio unu jere egosi anyị vidio onye meru that video wu credit ka onye lakụ onye mere that video thank you very much you thought na ihe eji that video wee biletụrụ akụ emeghe na iji that video wee gosi onye ya na akụ na-emeka ife how trustworthy how loyal akụdo you don't know how I wish you knew somebody with boldness to stand before a king and speak with that boldness ka esere na ụmụ sakpa amelgon akụ ọ bụrụ mmadụ asị dimkpa ọwụ ịnwụ ya ọgụ ọnwụgwa yes ịnwụ ya ọgụ ọnwụ ọgụ gụ na ya anụ ọgụ as dimkpa onye tiwu ibe ọma n'otiwulo onwe ịghọtago onye tiwu ibe onye nke ọzọ ama na-etiwu gị ọ na-akụ asịrị online billionaire akụrụ billionaire ife jobless people ife niile ha nwegoro n'ụwa ọdachi nke emerụ ha ya they have never made money all their life ọ sị dachụ ha bụrụ akpịrị ụsọ ebe niile ife niile nwere n'ụwa ya like ka adachi ya gị adachi beggars without choice, beggars without class, yeah. Afrom ife igbe credo ha na-ekwugheri, yeah. Afrom ife igbe credo ha na-ekwugheri, they have practically reduced themselves to zero, yeah. Within kepolo onwe anywhere beleface, ha chogo ka ha subdue ojazi Igbo niile to their level of babiyala nyenum kobo. And when they see people like us, they will think that everybody to kafa. Yeah? They will think that no one who a beggar like them. My Facebook page is not yet monetized. I have never eaten one kobo from monetization. Yet, I'm surviving. That is how you will know somebody who with boldness. That is, even if I monetize my Facebook account tomorrow, you will not say that na mo monetize here to eat. You will not say that na monetize here can we go moto. You will not say that na monetize here can we be no no. You will not tell me that, because all those things you feel it was in a page here when I have seen them, I have gotten them even before monetizing my page. Even before monetizing my page, I have seen 99. Is it 100? I have seen 99. You gotta go. Is it 100? So even tomorrow, you cannot say that no monetize the page. You cannot say that. You cannot say that. So why do you think I will choose to speak from somebody's pocket? That is the question. Then they found their whole life and the whole essence of their life online. They need to impress something people online just to speak. Yes. They need to. Hello, Desmond. Ma gbalogo so one view. Gbalum view ebe no na ka obi. Se ebe no photo send dialum na ka obi. Yes. Se ebe no photo selum no ka obi. Na ye I want to just give you one view. Se ebe no photo send dialum kamfo. Okoko. Se ebe no photo Jena village you, because I'm in a village. Jena village you se ebe no photo send dialum kamfo. Itim pasha unu channel e bia na Facebook bia na enyegare mpoto. Agogo mu no nyero ya je choro ogbe. Unu channel se e bia na Facebook bia na enyegare mpoto empty vessels making too much noise. Onye nwe time on. Agogo mu no nyero ya je choro ogbe. E gotago. Gosi ayi foreign cotton Dubai. Gosi ayi foreign cotton Dubai. Ụfọdụ n'ime unu si na mkpọ ọkụkọ wee pụta. Ụfọdụ n'ime unu si na mkpọ ọkụkọ wee pụta. Ụfọdụ n'ime unu aha na ni village because unu enweghị ebe unu ya allow na village. Isha na-ebe na Facebook na-enye mkpọtụ. Gosi ayi your village. Ka ifu ebe isi wee pụta.
Go see your village. We want to see ABC wepota. Onye akoshi otu mpana ozabezo dibegwu ono na amaga akụ magowe na akụ ndị agụ ụfọdụ n'ime unu eluhodu wọkasị akụ na akwụ ụgwọ ụfọdụ n'ime unu eluhodu wọkasị akụ na akwụ ụgwọ yet ono na-abịa na Facebook ekwu okwu akụ Zion na-eje na amage ụfọdụ n'ime unu eluhodu ndị na operate machine na factory ekwu okwu na-eje na amage ma ndị nọ na Facebook achụtabụ ọnụ ha na Facebook achọgo kịta ka ewere ọjazi tinye ọjazi ka ọ wụrụ online beggar by na ọjazi na-eje show na-eme ife niile na moto enwere accident moto imoni ha birie ọjazi anyị enwenizie ego ọwọkụzie ha dajegoro moto ọzọ. They must program that boy ka ọ nọrọ in a way that na mmadụ ya ebiye moto. Now I ask, iwu ahụ na moto ọ na-anya na mmadụ ya ebiye iwu ahụ na moto ọ na-anya na mmadụ na-ebiye. Why? So you can't put your hand inside your pocket wole ego jee n'afịa jegoro moto. You can't do that unless no mmadụ biri moto. Kedu ife mere ọjazị wee mee vidio ahụ o mere na ejikwa wee na planụ na jee paaki da we ejikwa wee na planụ ka ebie ọjazị ka achọta ndị ya ebie ọjazị moto. So ọjazị gwogwogwo nna ndị agwogwo na mụ ka mma edobeghị egolungu golu your entire family and lineage. Kedu ife ọzọ ịchọ ka m gwa gị about me? Kedu ife ọzọ ịchọ ka m gwa gị about you? Agbago go na Desmond Bright Shimezia akpọwa unu na-abụ egolu m unu golu ma the entire generation unu wute ego ndị Zion na-akwụ m. Yes, wute billions ahụ ndị Zion na-akwụ m akpọwa unu na-abụ. Achọghị m ime onye unu wuo ọka ahụ obi send ya request ka m accept ya ka ifu ebe ị nọ na ọka ahụ obi ọka ahụ obi send their request. I want to accept your request. Ka igosi anyị ebe ị nọ ka ifu ebe ị nọ. Yes, achọrọ m inene anya bewu ka m mụrụ kọtịn ọzọ ya ada ebe a. Kọtịn ọhụrụ na m furu bewu kịta akwa anya kịta ati ya ebe efie next video mmemme. Yes, ana m achọ kọtịn ọzọ m eti ebe a. So achọrọ m ịkwa model ahụ dubeghị. I want you to show me that model dubeghị. Nyaw ife m chọrọ ịkwa. Yes. Okay, ndị Zion amụghọzi onye nwụ. Eche na Zion na-akwụ m ụgwọ. Eche no errand boy. Okay, ha amarozi onye nwụ. Ha hazi akwụ m ụgwọ. Ngụ na-ekwu ngụ na-asa. Si na ebe akụ Zion nọ pụtara. Onye lu onye je chọrọ ogbe. Ụnụ na-akụ Zion ahụ mate. Ụnụ na-akụ Zion ahụ ọgbọ. Ụnụ na-akụ Zion ahụ mate na-eye ebe ọwụna ka ego na-aba. Gwogwogwo ngwo nna ndị na sound ka broken record. Ha ma reply ndị na-eme olu ha na sound dị. Agwago ngụ na mụ ka mma. Kedu ife ọzọ ịchọrọ ka m gwa gị about myself if not that na nka mma ịchọzie ka iprove ola anyị na ka m mma iso na ndị kwuru maka kọtịn ndube m asịrị ngụ batazie na program switch ebewu. I want to see the cotton no bewu. If you cannot do that then go poku out of my program. Yes, poku out of my program. Ụfọdụ n'ime unu bata na Facebook na na-enyegharị mkpọtụ ụfọdụ n'ime unu onye take unu next 10 years to get to the level and class ebe akụ Zion na operate. Yes, if not because of Facebook. Look at some of you, even some of these online beggars, kpọrọ onwe ha content creators. If not because of Facebook, kelebe people not in their class, we have opportunity of sitting with somebody like Akụ Zion. We are in this life. People who has never used their money one day to buy any reasonable thing in this life. Ya pụta je na amaga Akụ Zion, online billionaire, online sipokudu online Tanzania. Ifube na onye akpọrọ keliva na akpọ onye ọgwụ ego wuobele mmadụ. Ifube na onye oke ngwanụ gbogbo nna ndị ịma na ana m enwekwunu time ịda asa people like you okwu. Ọ gwara onye ahụ problem na-enwe. It is not problem because it is good after all. Auntie Oge, I greet you. Okay, go and since it is not all about cotton, Mbagosina ya know that thing. In fact, from today, only on ya day me video kita ya day me video from Bay. Yes, I am proud. Na name video from my place. No na city, main city, no na village, village. From today henceforth, only on na me see video from Bay.
eche bata live program bata from Ben we want to see ụmụ okoko onye lu onye je chọrọ ogbe onye lu onye je chọrọ ogbe onye nwe ha aka ọlụ je chọrọ ife ọya alụ onye nwe ha aka ọlụ je chọrọ ife ọya alụ nwoke suppose let me repeat it again ebe a nọ awụmụ mmọnwụ na-eti onwe ya awụmụ mmọnwụ na-eti onwe ya igwe onwe na-atụ egwu oife nwụ ha mekwu eke wee wụrụ jee jụọ ese go and ask question you will know go and ask question you will know awụ somebody ya awụ nteke ha decision gwago na mokwu ebe a ma na mokwu ebe a nteke ha decision gwago na mokwu ebe a manụ na mokwu ebe a kwụsie ebe ike ahụ somebody nwere ike ịmanipulate anti oge nnukwu mmadụ daalụ ahụ mmadụ nwere ike ịmanipulate anyhow even on a normal na onwegodi ife a na-ekwu ahụ mmadụ nwere ike ịmanipulate anyhow so that is why nne na ụmụ nwoke suppose ikpo onwe ha ụmụ nwoke with nonsense ha na-exhibit na Facebook ifele ụfọdụ ndị a na-eme onwe ife dụka nwoke ikwụsị ike ọ wụrụgodu na ife na-operate na ewu within 20 naira that 20 naira jugo afọ nwee ugwugwu within that 20 naira nọsi ike within that 20 naira ife ọnwụ na ị na-ekwu wulu from ife juru afọ na that 20 naira adazi na-enyo nke dị na pocket mmadụ anya na onwe onye nyere ego nya debelu you did not give anybody money to keep for you ọ nwoke ibewu bụ aka na abụ bụrụ ọkpa na abụ echighị aka na kota ọnwụ na ndị ọzọ wuo ohi ka ha na-eji ezu were zute nke ha jikwa zuo ohi zute nke ka igosi ndị mmadụ n'ọdị n'ohi dị isi ọnwụrụ nnọọ mmadụ ka ha na-egbu ife iruo na igbu mmadụ dị izi jee gbuo mmadụ bute nke gị yes ịmara ife ahụ ibewu na-eme were akpata ego nke ha jee kpaa nke gị ka ịkpata your own yes that is what I am saying ịghọtago that is what I'm saying from ife nwoke ya eji nọkata nwoke pụta ọ na-eme ka nwaanyị ife atọl na-ekwugo nya ebe a nnọkịta na mụ na okeke dọwara mma ọ bụrụ na ife tru na o nwere ife nne n'anya na-aka okeke o wee nwe ife sere mụ na okeke echi niile I will go my way after all my life depend on okeke ịghọtago ọwụrụzie n'onwelu ife ahụ ịma n'ihe ife ine kwasara anya ị na-eche ka okeke bụ igu obipụghị ya jebezie jee chụtazieri onwe gị ebe okeke enyeghị ya. You don't need to come to Facebook and start degrading yourself. You don't need to come to Facebook and start degrading yourself. So I see here today onye ọwụna mezie na video be ka ịgba ya ife iwu ụna afụ na ụfọdụ n'ime ụnụ akpanya ụfọdụ n'ime ụnụ deserve ide eru na floor na apologize to Akuzayon. Look, ha na-ekwu ka o wewụrụ ma ọ ndị niile ahụ jechala aba pụta na-ekwu ife niile ha na-ekwu nwanne ha ama na si wepụ na na-ekwu okwu ka o wewụrụ ha ama na onye ha jefu na aba nnukwu mmadụ ka ọwụ. It's a big name. If you put body, you will know. Let me even tell you. Si wepụ godu na Chineke goziri Akuzayon n'onwe ya family ebe akusi ụfọdụ n'ime ụlọ ahịa akwụnite na family ahụ wee kwuo okwu. Go and ask question, you will know. Family ebe akusi wee pụta. Some of you cannot even stand in that family and talk. Yes. Onye luo nya je chọrọ ọgbọ ya. Chineke m ife o ji wee kesha ụwa keye in levels, keye in stages, keye in classes. Ọchọ oke mmadụ niile ha wụrụ ofu nọ na the same level. Mana ọmụ ife o ji wee mee ndị nọrọ ebe ebe ahụ ịnọrọ ebe ahụ organize kwa onwe ebe a anti oge no doubt eji m ọkpa nje charity they said begins at home. Ọkwefula ebe a na iwo nwanne oge elutelu na your area amalụ
Ife do capable of doing. I went and I saw and I confirmed. Now we confirm. It's not as if now we haven't established contact. Maru no nya ina na emife karaka. Maru no nya ina emife. And the onwere of even chore go no wa if you don't master the art of respecting people, when you respect people no in a kind of position where you are aspiring to come up to. Yes. As in onye phase is a loyaka. If you are a kind of person, that doesn't respect people, you don't even respect the position you gotta go people or profile people build to go for themselves. How else do you think you are going to get up to even half of Abraham? Yes. And do not even disrespect people because they allowed you to come closer to them. Do not do that. Do not abuse opportunities and privileges. Do not do so. Do not do that. Because Namadu the opportunity of a beer close, even when you know that on a normal, no one be felulugune. On a normal, no one be felulugune. Onya allow work a beer closer to him or her. Then you want to use that opportunity. Where parevas you onwe where parevas you onwe ufodo ni mu no we kwo no n'aka ona acho ka ebioma normal ona acho se ka edinere edinelu. And that is why oji eme efo ufodo ndị nnukwu mmadụ ha na no ilu onwe ha asị ha nwe pride. Yes, asị ha nwe pride. Because the moment ha gbatutere from ebe ha no decide there to come down to your level, you will want to drag them down to a bar. You gotta go. You will like to drag them down to a bar. Una angazinante, very full no yano, highest in no yano again, Nako, risk for another Manyanafia. Yes, or Naku make another factory in Aba on a Lagos. Nya we full no yano. You gotta go. Unye chi jeho go transformer. Ojeho go transformer. Even the victory in Ungobala is sure. It has been secured, sealed, and delivered. It has been signed, sealed, and delivered. The job in Ungobala, even though it is starting, but at least it has reached the climax. They have gone too far to even encounter any difficulty or any problem anywhere. So on a wutem no go on a Genesis on a can already na Revelation. Most of you can already na Matthew or Luke. Or if na dey wutem. Oh, this part unu na agafe go this level since. You gotta go. Ha agafe go this level since. Yeah? If you are born at all, Kelafa nka na Ethiopia, Kelafa ya don. Osio alosegono. Kelafa nka na Ethiopia, mma cheta kwa na afa. Hadma ade cheta na afọ den da now. Mana akpugo ma afa eba before. If you are born at na emelu nka menga, o meshazie na echizi ka oti video nwere isi, oti video, oti oshie video. Video man owuru mu ye meti that video owuru mu ye owewu ni even na show ka mbili to Akosayon. I will not put that video because that video goes na Akosayon is not just exhibiting how brave and how outspoken all the online. He is showing it on the ground. How many of you will stand in the palace of Weze before the people and speak with such boldness? Some of you cannot. Some of you cannot. So what it shows is that braveness Akune go say online. One day it is offline also. It is offline. Like only that courage. Only that courage.
online, offline also. Offline. For somebody to stand in the palace of a king with such boldness, addressing people. If you know na onya ubo inodana ni hu onye zo na kwu okwu. Ebeki iye nweta opportunity before a king and speak to people. Where will you even get that opportunity? I'm asking you. And enjoy ajụjụ ịsa anya ka iwe ghara iwe mo. Njụgharị ajụjụ ịsa anya gụnwa onye ile yu na-agba. Gụnwa onye ile yu na-agba ka babụọ ya. Ebeki ya no we nweta opportunity n'ihu a king wee kwu okwu. I could have stand before kings. You address your people. Where will you even get that opportunity? You cannot get that opportunity. You cannot get that opportunity. Si ebe onye ahụ ị na-eje nụ, gụrụ onye ahụ ọgbọ, gụrụ onye ahụ level, onye ruo onye je chọrọ ọgbọ. Na-ekwu ya ọtụ ga-asị na mama ife na-ekwu. Onye ruo onye je chọrọ ọgbọ. If not for Facebook, I keep repeating. If not for Facebook, some people need the ikene mark azuka, because if you mark azuka mela ya ho berife, or mark azuka meluna na cockroach ya no somewhere na address elephant. You got to go cockroach ya no somewhere na address an elephant. You got to go. Ogogo na ndị anyị makwa na ụdego ndị ọnụ achụgo ngo kịta ekọrọ m ọnụ na mụ nọ n'ụlọ melogonu na ekọtị m wee sizie egwu gosizie anyị beghu na ọka anyị obi. Show us your place. Gosi anyị beghu, send the Aram account number here. Emelu nge stand transfer of 200,000 na ọka anyị obi. Ọka anyị obi. Go see your house. Kaifuri ebe ahụ ibi. Ye gosi nwanyị. Ọda ha na onye ọ na-enọ. Ọda ha na onye ọ na-enọ be se foto. Fatu nọrọ be nna gị se foto. Ọda ha na ịnọ be gị. Na ịnọ na your place wee se foto. Nwa onye ya ekwezi se foto. Nwa onye ya ekwezi post picture. Ma already akwụgharị be ndị mmadụ still ndị ahụ na-akwụgharị be ha. You will not even respect the fact that now they manage and struggled to provide such kind of building. Ebe no we say photo. You will still not respect them or value them for that. But every day ka ị na-akwụgharị eji asị ebe dị etu a ka iwe say photo ya ama mma. Ọ sị ide ekwu okwu ka ọnụ na-ekwu okwu. Ọ sị ide ekwu okwu. A man who completed a factory. Who completed a factory within how many months of operation? He has managed to build another one to almost 90% completion. That is the kind of a man you want to go and start. Boys, so na Aba. Some of you should go to Aba. Ilu na Aba. Noro around territory. Eba akono. What this nonsense in the Kema no nisiu. I am a plastic. We see about wepo. Charity begins at home. Akolo underground work you offer at home. I've been there. And when we get down, I made a police state. But as far as I bad concern, one day, Moke Park of man. Moke Park of man, Moke Ngabase. When you know about it, away you way, it should be go. Away you way, it should be go. Or Moke actually concentrate na nef nya should go on his own. Or you will go na. Ine no pussy Moke be in a chonde online billionaires and they will on offline billionaires. Otimpu. The real Otimpu. So some dog garanya ke ya da kwafa. Emo garanya ni man inwe ego. Which kind of kelu dem ma de wo kan gwa yezuku. Owuru na mo ma ogaranya 10 ya wo phone haza. Mana mewu putani 10 million naira je guru moto mmanya. O ifi fele ko wo. Ifi fele ko wo. Yes, connection wo waste ko wo. Connection wo complete waste, a total waste ko wo. Yes. Bogo Nande esim from Uneze Uruagu Newi. Thickest compound to be precisely. Yes. Esim from Uneze
Uruagu Nnewi. DK's compound to be precise. Yes. Ilute ha na St. Mary's Uruagu gbani na jebe ndebe dike. Ọkaghị Obi narrate kwara mbe etu ansi wee kwue. Yes, Ọkaghị Obi asịrị ngụ n'iru ha na St. Mary's Uruagu Cathedral Church of St. Mary's gba onye ọkada ebe anya buje ube ndebe dike. Ọkaghị Obi ọkwịsị na iwu onye otoro Nnewi gwa m n'isi be ndebe oke afọ ọwụ na nlute ha eke Amaodi ọ nlute NM Hall ọ nlute ebe dị otu a mụ gwa onye dị otu anya bute mbe kwuo ye like that na ịma na obi kalago okoko ị na-ajụ m you are from Uruagu, right? Ana m ezoro ube mezoro ịchọkwa ngwa gị afọ my father ka ọ ya wee pụta ebe ahụ gwa ọkada anya buje ube onye ife ịchọka ngwa gị mkpọchasịcharụ gị afa akpọrụ ngụ m afa nna mụrụ m amụ n'afọ ka ọ ya wee lute na St. Mary's ebe a egwu ọkada anya buje ube onye dị otu a ọkada ahụ ebugide buje ube onye ahụ ịghọtakwara ife nna agwa ntị ọdụkwo then ị bịarụzie gwazie onye nọ nso na ị na-achọ onye dị otu a. Yes, I'm from Ezekwuabo nke ahụ ọwụnyawo na ịkọwara mbe onye ife aka mgbalụ so ife ngwa kịta ahụ na nsi from okpu na eze ị chọrọ ka m reintroduce kwa onwe m to you. Ụfọdụ n'ime unu n'iti ka emelu unu ebele onye ruo onye ji echọrọ ọgbe mmekwu ya again onye ruo onye ji echọrọ ọgbe onye ruo onye ji echọrọ ọgbe unu egezi na ntị ife unu na-ege ebe akụ nọ unu aga anụ ya sosi ife unu ya da anụ from ebe akụ nọ wụ exploit ịghọtago achievement osi ife unu ya da afụ wepụ na anya ebe ọ nọ that downfall unu na-achọ ka unu fụ you will not see it. Yes, you will not see it. Ndị niile na-enyopụ online billionaire ndị onyere ego enye ego sokwere gosi anyị ebe ngụ nwanyere ihe ego na ọnwụ ka ya mma gosi anyị ebe ngụ nwanyere ihe ego ọsokwe nya wụrụ ego ọlụgo for the mere fact that na ikwetara na ịna ụlụ ya ọrụ wee nye ya ego o gosiri na ọwụ oga ka ọwụ ọkwa isiri na ewu a big guy for a big guy like you to work for somebody onye ahụ kwụọ ụgwọ o gosiri na onye ahụ a super big somebody more than you. Yes, but ibe etokwala mgbe anyị macha ndị tucha ask me that day ụfọdụ n'ime ha ndị ya waifu anyị edina n'ala mana mmadụ na-aka ibe ọ na-ịmahụ na mmadụ na-aka ibe na inwe ha idea ọgaranya na-ejekwapụ ọgaranya na-alụ ọrụ ghọọ nwa oje ozi ọgaranya na-ejekwapụ ọgaranya ghọọ nwa oje ozi ọgaranya ndị ọzọ ya ala ka abịa be ka a na-ejeri ozi na ọ na-eme ife ya rie ejekwapụ ọgaranya ghọọ nwa oje ozi. ịghọtago so ọ wụrụ na ifiru na akụ online billionaire akụ gosiri evidence na o nyeruri ndị mmadụ ego jeenu weta ebe unu nyere ihe for as far as na unu nọ na the receiving side o gosiri na onwe ebe ife n'unu na because onwere ife o ya emenwuru echi niile ka ikwunye ya ụgwọ there is nothing you cannot even employ him to do anything for you tomorrow. For now nwere onye ma maka echi niile but he has so many places he can employ you and pay you. Ọga ka ọwụ ife ọgakwa iri ugwu ife onye wụ ọgakwa iri ugwu ka ọga wee lutu a sị na onye fee eze ruo ya aka. Yes, onye fee eze ruo ya aka. You cannot belittle what you want to become. How else are you going to become that thing when you are belittling it, when you are not admiring people who has achieved that thing you want to achieve? This life is too simple. If you want to make it to be too hard on you, it is left for you. But this life is too simple. When you see somebody who has achieved something you are aspiring to achieve, admire those people. Learn from those people. Be motivated from those people.
Even if you cannot learn anything from some people, learn their business acumen. Yes. Learn their street credibility. Learn a lot from them. Even if they don't give you physical cash, you can be impacted. You can be motivated. A lot of things that may not necessarily be money. You can be connected. You can find a way through them, which may not necessarily be money. What if money has actually even come into the picture? What if money has even come into the picture? Every day, online billionaire, online billionaire. Ngo ewo online Tanzania. Ewo online gono kan go wawo. Buy online ife go wawo. Every na for your pocket. Obasa how gwogwongwo mana ana m enwe efe nkwuchakwa asị ndị mmadụ sị adasị na-asa ya ka ọ ghara ide distract ọbụla mmụ. Enwere m perfect answer for perfect people. Ịghọtago? Enwere m perfect answer for perfect people. Gwogwongwo ana m ele wigi bịa ka nlesego ajụgo so many questions ebe zahonya ekolo unu nọ na ya ọnụ mwe gbago na in your widest dream for now uno duku una may not even be anywhere around your family compound. Respect to other members of your family. Number 1. 2. Nse gosi nkọtị ndubeu ka nneri anya wee kwagharị ya nke adeba igosi home anything ejukwana m ife na-eme ịgbago m n'iwu onye otoro abi mụnwa kọwalụgụ everywhere about how you can get to my place. If it's sure for you, say the same thing here. Ikubo okoyo ịgbalụ bịa n'ife na-alụ agwụkwọkwana ngoda na-ele week kedu ife ngụnwa na-alụ nothing. Ọka ogosi na a lot of people na-abịa na Facebook ebe abịa rant ndị do jobless. They are jobless. Ụfọdụ n'ime ha ndị na-eri mmata nkụma. Ụfọdụ n'ime ha ndị na-eri mmata nkụma. Ịghọtana? So edina ihom ya ife nwa oti mkpu na oti mkpu nke m nwe class onye fe eze ruo ya aka jenu sholo ọgbọ unu nọrọ unu na-enyopụsi akụ narị agbago na nkụtari chance eze a na-ele elu nkụtari chance eze a na-ele elu nkụtari chance eze a na-ele elu second J Park. Stop hyping human being like you. God doesn't want it. Go and make money for yourself. Said by Itiboribo. Enwe 100,000 to cost on account here. Said by Itiboribo afubo 100,000 to cost on account here. Mother apu ibo die where will you jenye mmadụ. Mother apu ibo die ịchọkwa challenge m Anthony Nwosu ogbafuo. Nyekwa challenge eba ogbafuo. Nyekwa your challenge here now. You will run away. Ondo ji ọnụ kono anyị mụ ụnụ. Ịghọtago anyị mụ ụnụ. Ọ na-ahazi amajam. Ọ na-ahazi amajam. God na those days ya bụ ụlọ. Ọdọ ka ya sịrị nwere ihe. Anyị mara ife ụlọ wit bọrịbọ. Pocketless people kọbọ eji o. 1 naira kwụchara ike enweghị. Ị na-agwa a man who is living his life to the fullest. Nyaje echuwe ego jego chụta nke nji chụtagodu nke nji chụtagodu nke nji ịchụta nke nji wee sị mụ je echuwe ego ịchụta bụ nke nji ị na-asị mụ je echuwe ego ọkwa ịfọrọ ụfọdụ n'ime ụlọ I decided ka m na-emekwuru unu ebelo ịghọtago ha ma like ịga too deeper ịghọtago maka nga too deeper wee gwa ụfọdụ n'ime ụlọ okwu I may achieve 2 things. Number 1 is that
I may actually make you to start thinking now about your life. Because some of you really need to sit down and think about your life. Some of you, many of you. Then secondly, the second thing mma achieve una na nwere ike mee mmadu ụla aga n'anya. Ịghọtago? Ụla aga n'anya. Yeah. If ogwogwo Nnamdi ọ na-agbagheri onye nnewi ibe m. I am proud to introduce myself to you. If it's sure for you, introduce yourself full time. If you cannot do that, you are inconsequential and nnewi. You gotta go. You are inconsequential and nnewi ba ya. Mona go wo fu n'obodo. Akpogolu gafa, kpogidoro gafa, kporo last. Yeah? Kporo last. My mom nwụrụ 12 years ago. Isho ka mkporo gafa. Ko ya wi lute na St. Mary's. Igwe ọkada ya bụ jewu be nwaanyị a nwụrụ 12 years ago. Ọkada ya ebutekwa ube. Ebe onye nwụrụ agwụ kasị ndị dị ndụ mma. 12 years after ọ nwụchala. Ụfọdụ ndị dị ndụ. Achieve before achieve more than 12 years ago. Ụfọdụ ebe onu na-egwu egwu amụrụ atọ m onye nnewi ibe m. Gwa m onye bi iwu n'otolo ma zielu m I want to see this person who is advising me. Yes. I want to see this person who is advising me. Don't worry, nlu ebe ahụ. Ịghọtago? Don't worry, nlu ebe ahụ n'otolo. Mbatakwa ọkwa na oyo mom ka m fụrụ oyo efukwa m ego. Ịghọtago? Because mma gwa ha no oyi gbogbo Nnamdi ka nwụ. Na njọsọ sị ka Nnamdi ọ na-asị m mma machirikwa ego nyekwa ya ọmụmụ na mfịa machirikwa ego nyekwa ya ọdadị na mfịa. Ịghọtago? Don't worry, bịa na nke m ịbịacha na onwe onye ya enye nwa ego hia so ịbịacha na mana onwe onye ya enye nwa ego hia. Ịghọtago? So ịbịacha hia na mana m bịa bụ ụlọ kịta ọwụ na ya ọmụmụ na I will make sure that na nna anọ ya gwa na enyi nwoke ezugo bịakwuru hia agwụgwọ Nnamdi. O na nwa efujekwa ego ne dị otu a ewu m ntị na-akpa. Ịghọtago? Mpụrụ ya agwakwa nna na enyi nwoke ahụ ezigbo mmadụ. No, n'inye bụ okwomudi onye rumo. I will make sure gbogbo Nnamdi onye nnewi ibe m. Ụmụ okoko ọ na-abụ bụ ife ha na-akụza ya n'aka. Hapụ that guy aka. That guy do more reliable than some of you. If you have a friend like that guy, you will live long. Make sure that in any area in your life from beginning to end that you have one person like Uncle Zion by your side. He is a true test of loyalty if you can put one. Yes, have integrity. Some of you, he can be trusted. He can be anything a friend or a colleague or an ally can be. Yes, if you come close to Akuzayon, we job maka Akuzayon. One day, more ways to go about he plays mother. He plays mother. Learn to be self-sufficient in this life. Stop depending on. Yes. Be self-sufficient. If you will do for, that is the only way you can see what true friendship, true partnership is all about. If you can take away money, build friendship without presence of money. Build friendship that can stand even when there is no money in the pocket of you or your friend. That friendship can be able to stand. A way, you can trust for each other. You can build confidence in each other. When you build friendship based on that is not friendship. That is not partnership. Yes, that is not what it is. So, overall relationship without money involvement. Without my homeboy, even if you can choose Akuzayon over your homeboy. Why am I to choose Akuzayon over you? I can choose Akuzayon
over 1,000 of you. Yes, I can choose Aku Zion over 1,000 of you, behaving and talking the same way you are talking. I can choose him. He's reliable. Yes, he's very, very reliable. I know what I'm talking. I'm talking about. It's not joke. Yes, it's not joke. So when they keep saying very soon, I wonder what other people will say. We see. I wonder what other people you see. I started making my programs. I started preaching what I am preaching. I started doing my program in this way. How many months even before I knew Aku Zion? So what made you to think that? In fact, what even made you think that no, Aku Zion formed the foundation of the program? I'm asking you. I'm asking you. This page has been consistent from day one. From day one. Even before the case of Zion. Even before the case of Ukurora. Even before the other cases. This case. This page has been consistent. Except if you are going to say that it is only one set of people that are paying me. Other people bid go to higher than Ona and Danaku. Kai we marry na higher bid way. Like other people who go to higher than Ona and Danaku. So when people keep saying that very soon, Obasaho Anthony Wosu, Obasaho, I can live anywhere and still live better than you. That is what is important. Are you not understanding me? I can live anywhere. On will interview Emelu Elandos, former Igwende Nokwa. But still the present Igwende Nokwa, if he's still alive. A lot ago. On will interview Emelu. How we joy? No nyawo the chairman of Elandos. A lot ago. Or say yes. How we joy was here? How are you able to be managing your business with the enos in North when I share your community? Elandos remember na business here na classes. No welu a businessman yaho ono afia yazo. No tena, no many years ago can you calculate that level. Now level on Eketa is that from the comfort of his house in Nopa, he can coordinate his businesses around the world. I say how? Owese no to go the right people somewhere to the point that their duty will be to even make sure that they put smile on his face. Meaning that those people will be working now to make sure that at least no God do okay. Go and build that particular standard for yourself and stop making noise here. Business is moving away from a place where you will sit one place and you are still here, always stuck in the analog age. Backward people, stone age generation. Onojoro na change. Onojoro na change. If you upon going to ask I thought you live in Zambia. What are you doing in Ndewu? Then I say, come to Obodo Iwo, come to UK, come to God. Habia main can name. Habia main can name. Now, if you shop for them, they should come and do this one. Then I say, it is because you have not traveled to the Western country. Has in a Western country, I have no bata, be I know if I'm not yet. Is this not me? Can I have one? Can I have one? Can I have one? The more you look, the less you see. I'll move with size and day. Abadan will only on a question. The highest problem here when a while in that Magonia Cairo. The video was saying, "Na akusha sema hakayo mundi."
Official video more yamu. Or even namuri yamu. Ah, God. Or even namuri yamu. One day, what you don't know is bigger than you. You gotta go. What you don't know is bigger than you. Nnewi people are meant to be singing other people's achievements. Nnewi people are meant to be singing other people's achievements. No bulu ni wonye Nnewi, man ibulu onye Nnewi. Even ebe no kita otoro isi ni wonye otoro kita mma ha sego. Gwam 1 2 3 10 people meri ife ji aga no otoro. Nuru ife ji agwa anu. Meri ife obodo na achọ. Karịrị egwu ha kụtara. Mmehie 1 2 3 4. Ịkpọpịa. Ị na-eme ka mmiri ozuzo. What are you doing? What are you doing? Kedu ife ị na-eme at that particular time ị na-eme? The only problem ị nwere owo no akụ. Ebube Zion, ebube ndị Zion. Make sure na igwe Nnewi na igwe nne oppressor ahụ nke obere. Oppressor, I will oppress you until you run out of Facebook. And it's not a joke. Yes. Ebe ụfọdụ n'ime ụlọ achọghị ịkpanyere onwe unu. Oppressor nke m eme ihe esi na Facebook agbafuo. And them fụkwa in the real life self ebidokwa m ebe m kwụsịrị. Jee jụọ that guy onye otu unu. Jee jụọ that guy onye otu unu fọrọ na trade fair. Fọrọ na trade fair debe ahụ na ezugowo okwucha na Facebook pụta n'ife. Jee jụọ ya ụbọchị ahụ fọrọ na Facebook. Jee jụọ ya ụbọchị ahụ fọrọ na trade fair. Kedu ife ọfụrụ? Ka ọ gwa na m do more sound in real life than Facebook. Very sound. Zion was deported from Mozambique and you are deported from Zambia. 2 deported men are in Zion begging for food. Zion was deported in Mozambique or Bateba raw a multi-million naira factory. Deportation car toy. Yeah. Zion was deported from Mozambique or Bateba, Nigeria, where a multi-million naira factory. Where distributors here and there. Deportation on car, the kind of deportation people now Ezugo was deported from Zambia. If one you na man, he will put a man who do ni huma, Iye yakwa. He will put a man who do ni huma. Iye plantain yata. You want to go? Ijiro oku. Mana madakwa asu no. Mada asu no maka enwere m efe. Enwere m oke efe. Enwere m oke efe. I swear. Enwere time. You want to go? Enwere time. You want to go? Onye ọ na lu onye je sholo ogbo ye. Onwe onye amaghị onye wo ogbo. Je sholo ogbo. Ụwa. Ọ na ịmaghị ka esi akwanyere ndị mmadụ. You will not go far. Ọ na ịmaghị ka esi akwanyere ndị mmadụ. You will not go far. Because na onye fe eze elu ya aka. Yes. Na mmadụ nwe pride, which is pride ebe niile. How are you going to learn? How are you going to learn from people who know better than you? Money is not everything. Money should not form the basis or foundation of every relationship in Abanime. Yes. That's all bit as is Ebuka Obi's company. Jekwacho onye ye mepe company and trust struggle ke manage we. It is still a level of pride for Zion. Now when Ebuka Obi was all bitters. Zion, Ebuka Obi we hand there 100%. It is still a thing of pride. It is still something that somebody, that credibility is still enough for somebody to brag about. Ofun umunna yo entrust to go do an onwelu so shonde yeje na akọ enni without eche oni yele. I'm asking you.
ofu nwa agbata obi ugorogodo keke go ihu ka ịma na-ejibe dị keke ka ịnyawe without sign ha n'obi off. Ụfọdụ n'ime na aha enwe sense na unu na-ekwu okwu. Ụfọdụ n'ime na aha enwe sense na unu na-ekwu okwu. Ebuka Obi's company ọha ndị agha akụza ya 100% nyama na-ejibe. I'm asking you, agbata obi go ne trust go with business. Ikwu na ibe go ne mo nwanne nne ji go na n'afọ. Onye da na 50,000 ngwa udewerie. Ojesha n'obi bata ka obia na alụ. Onye da na ye. I'm asking you, if na ajụwo ezigbo question, because of ụfọdụ n'ime na amaghị ife. You people will just be talking, thinking that you are saying anything reasonable, without knowing that no may exhibit your ignorance. Your mother, onye nye na 20,000, why good the way oje chafo no bi bata ka ọ nalụ. I am asking you, a member of your family nwere ike entrust with 5,000 naira, but you are making reference to a man in your own description. Na Ebuka Obi mepere a multi-million naira factory. And you think you are in the category with that same man? You think you are in the category with such a man you are talking about? Peter Hyacinth, good evening. Zion is a typical example of etu isi na goso. Even onye ilo gugo die. Akọnuche, akọnuche, nnukwu dadi imo, nnukwu dadi imo. I greet you, sir. I greet you, sir. My brother, Anthony Nwosu, gbogbo nande biko, mma like ka unu je follow this page akọnuche. Ilu ebe a ya da muti ife o. Maybe you follow this page for like 2 weeks, follow morning program and a when you comment next week or next 2 weeks, you will comment a better person. So go and follow this page Akonushe. Follow the program and a every morning. You will thank me later. You will thank me later. These are the kind of men you need to be learning from. You need to be learning from them, learning from their knowledge, their experience. Both spiritually and physically, they can impact on you. They can even change your life within a twinkle of an eye. So go and follow Akonushe, and you will thank me when you follow that page for a week or 2 weeks. You will thank me for recommending that page for you. Go and follow that page. You need knowledge. Some of you need the knowledge. Some of you need to learn from other people's experience. Some of you need to learn from true life stories and experiences. That is what some of you need, so that you can be impacted. In the world of today, where a brother can even fail to entrust a fellow brother with a transaction of 10,000 naira, and you a shock a come madonna, where say na madu mepe a multi-million naira establishment will you hand the over to nya? Are you trying to you should dey for self? You should dey for self. Baby oku nwere ike si na na edakwa manage ndị nke ya self, no sure diversify into another business. Akungwa wela agba baby oku manage bela aye, because no onye free fa akololo na zero bitters. Onye free fa akololo na mmanya. There is nothing you cannot entrust nake. Eba ka ku go say how intelligent odo na mmanya. So if you want to know how intelligent, how smart, akodo, test ya mmanya, you will thank me. Test ya mmanya, then you will thank me. Happen to that guy. Happen to that guy. You want to go? Some of you cannot take half of the responsibility that guy they take. Yes, I went to Aba everywhere. Aqua. Etua.
ka ya esi na-eke ego ihe emenwe ife akụ na-eme na iwere afa kpọwuo ye. I am asking you, ihe emenwe ife akụ na-eme. Emma, how many families today now sustain onwe ha today because of Akuzayo? Yeah? No, that the happier, he must change. Yes, he must change. Oh, you change it, how will? Yeah? You see? Do you know how many people that are surviving today? Yeah? Because of Ako? Go closer to him, then you will understand. I want you. Wolu hatred to four. Happen makande speak out of bitterness. Happen makande actually learn in this life. Sometimes you need some kind of people around you to move past the level. Not necessarily money. People giving you 1 million, 2 million, 500,000, 10 million may not necessarily make you a big man. It may not make you a rich man even. You may end up surviving from that crumb. Only for the orgago na eyano onye 1 million mana obrode go ife shoro na ake 1 million ahụ onye ruwo nya o nieli dapro na table. You need more than that money from him. You need to be wise to understand that what you need is more than that physical cash. So only was somebody yawo the only thing mmadụ ya emerugo n'ụwa man onye a mere gife onye a nyere ego ebe ọgaranya ga ahụgbo. You will not touch millions aka in a hurry. Yes, I am telling you today. And with so many relationships nnọkọ monalu bigger things that did not stand with giving money or giving cash. A lot. In fact, so many relationships or meetings or even in did not actually build this foundation. So if you learn it, if you learn to stop disliking people simply because they did not give you as much money as you wanted, when you could have looked elsewhere and still make a headway out of that relationship, you will learn how to instead of either to learn from the experience of some people. You don't even need to be getting money from them. You only need their wide experience. How else can the mother say akwụkwọ mmadụ dere ede see through akwụkwọ mmadụ dere ede nweta knowledge we break here past the level ebe ha nọ in this life? How else can people ji adonolana get ntị n'onu Professor Lumumba? They will get impacted and they will move past Ebehano, or they will bypass that confusion. A lot of books today. A lot of books they change the life of people today. How much more? You can learn from the vast experience. Some people you know in this life will come a day when a single phone call from them will break a door for you, will make a way for you. A recommendation. Go, don't worry. No problem. We make you a big man. In a danya nego, not just on your check 1 million, not just on your about transfer 500,000. Not just on your 20,000. Is that not the reason? But no for the Nima today, because you think every reward must be in cash basis, must be in cash form. And you fake also. Obulefi, you cannot count obro by Iji ono maka Iji ono nnam o pụtawa ebe ahụ ị na-eje na ebe ahụ ị na-eje etele aka ya ganwu n'ụzọ ahụ ị na-aga o pụtawa ebe ahụ o pụtawa ebe ahụ ajụjụ gị ahụ ịjụrụ egosighị physical answer of ajụjụ ahụ ịjụrụ ị nwere ike iti mkpu sef pụtawa ebe ahụ ị na-eje nna o pụtawa nya na agba ị na-apụta na agba nya ti moto na iwela reverse people gamikwa agamie. I am teaching you what you should know. I am teaching you what you should know. When you get closer to the man like Akozayon, we will go with Fabian.
facial ka na enye ego. I've learned a lot from Akusayon, even without him giving me money. I've learned a lot from Akusayon. If he gives me money, it is added advantage or added advantage. Yes, although added. And if I will feel a lot of people are malo today, on our Pogarayazo, Igachi Opushigarazo, Igachi Opushigarazo, and this Facebook I know, this Facebook I know, a lot of people who need so na Facebook are not constitute nuisance na Facebook. Who people who earn living out of this Facebook? I believe in a life start and end there with Facebook. But the answer is no. That is not true. That is not true. It's a typical example of somebody believe that I can be original. That is, I don't need to compromise who I am for me to walk past that door. Are you getting me? I don't need to compromise for me to walk past this door. Some people have compromised going if how when with that endorsement deal but I have been able to even get a business proposal from this Facebook being my original Ezugo surpass the endorsement times 2. So what are you saying? Who says I must compromise in what I am saying before I can get whatever? All you need is to be okay, man. Consistency. My uncle, one of my big uncles, who has done well for himself, well established, told me that you need to be consistent. Over business, man, na ni nele aqua. If you run aqua in nele, no hagashi to see shop. After like 3 years, a jump off from Ilagua by Ile Motor Spare Parts. After 2 years, a jump off from Ile Motor Spare Parts by Ile Machine Pass. Osim namba Ile Laqua. No, we go on Natasha na for Lume Unu ye lisi unu do knife after abandon your mind and other thing. Osim there is need to be consistent. And you know with a lot of people want to go to in there. Na hane she all those things they build up over the years. So when you are about to get master's degree in that field, they be no go for sometimes they abandon or go in another place. You look where back, you join one new learners. Then I learned that consistency, there is no door consistency cannot open in this life. Take this word here to the bank. I don't need to compromise for me to get anything from this Facebook. Yes. I don't know what you feel like you have gotten from you. It changes it from you. It will be. So also with that thing. But I'm telling you that more ways to go from saying this same thing that I am saying. From standing on this particular place that I am standing today. That I have been able to get times 2 of that thing. If you know that you must compromise, you have go. You gotta go. So if you are expecting Ezugo, now more people will still cry tomorrow. I am telling you today that I did not start talking about. In fact, Daddy Akonushe, he has been my daddy for a long time. Abroad from today. He knows my mom too well. So I don't know if I name not out of place or maybe in a more out of. Please. He should know. There are a lot of people who should know that this thing, this guy that this guy is not faking it. Don't look at my personal life. I may not be that angel you are waiting to see. But the fact still remains that I know where I am coming from. I know the family value. You gotta go. So, in as much as that now my personal life cannot even be like that of an angel, but I still have to take notice of that background.
I still have to take notice, be conscious of that family. And that is it. So if you are expecting that Nezugo sent or Nezugo with that angel, I may not be that angel. I may not even be perfect or near perfect. I may not even be that spiritual or be spiritual at all. But the fact still remains that what I am doing here on Facebook, I am not faking it. And I'm not doing it to get notice or to get paid by anybody. If you are expecting me to change from this tomorrow, you are on a long term because you are joking. I did not start doing it in the first place because of money. Yes, I did not start doing it in the first place because of money. So, in fact, when I even started talking, when the issue of Zion came up, yes, you have not even done anything yet. You still have a lot to impact on people. Some will understand later. Just focus. Thank you, sir. Thank you, sir. Thank you, sir. You got to go. So, I only feel that I am doing it because of money. You are joking. It means that Namonayo brought the same goal or the same aim. Kamona unwelu. Onwe iko oni ifiji weje Zion. Bidokuwe makazayo kande Zion wenye ego. That wasn't the reason pattern juwe bidokuwe makazayo. When I started talking about Zion, I'm not doing mecha no wa. No with Zion one-on-one. Yes, I'm not doing no wa. Na mecha sitting with Zion one-on-one like this, talking to him. I never knew. No, ye me. So that even happening now is even enough. It's even enough for me. Yeah. It's even that even happening is even enough for me. Yes. So for some of you, I am gradually placing an order for Zoro Bitters Meji we may road show na new. Ishi quiz na koti, quiz na kota. Upon this need you way by can't you wear at that place? It is not the same reason. If we know not the same reason. So Ibale Baho Ilu Ebule go be go. If truly that you are a Christian and they recognize the fact that now the way our people are going now, that tomorrow will be very bad for our unborn children. Aye maka our parents si we woru no solo ka we chikonye ayo no ofodo ni ma ye puho nkufele enuta. Now generation na you this generation na anokita o. Generation na anokita do different from generation ndai ya mota. Generation na anokita acho ahodiri nde chole ka enye ha direction at all. Yes, at least oge nke anyị na-atụdu n'egwu anyị nwere egwu n'anya ndị nọkịta enweghị egwu n'anya ọkwọ sọsọ akwụkwọ ahụ Holy Bible ahụ ịfụrụ n'usoro Chineke ka ihe eji wee were egwu jide nwata wee zụọ nwata n'egwu Chineke nwata ahụ enwe ha ịdị isi chịkọrọ ọnụ atọl isi nwata ahụ daalụ Tony Progress isi nwata ahụ wee chịkọnye ọnụ atọl unu chọọ ka atụfuo ya ka generation anyị wee mụtazie oge generation anyị ụmụ anyị nwere ike na-eti ya ife o nwere ike ịbalụ nwa mbọ gọọ iyi isi awụwaka and itinye ife obunye ego kụọ isi n'ala ịghọtara itinye ife obunye ego elu kụọ isi n'ala ọnọbụla ife ndọcha na-eme ọ bụla ọzọ ụzọ ndọcha unu chọrọ ka anyị gaba unu chọrọ ka anyị mụta usoro ndọcha gaba n'usoro ndọcha. Is that not what you people want? Yeah? So, only feel na look and na look. Yeah? Then the man in Atoga, I started talking about everything without even getting recognition for anything. Yeah? Without even getting I don't even need that. Many people are more on buying a Okurora issue that 1 month, 2 months into that program, I don't even have Okurora phone number. Yes, I don't even have Okurora phone number. I only spoke with Okurora na May during that time Ngalo program for my birthday.
That was when I spoke with Okurora. All those time, Emelu Ife COS, I never spoke with Okurora on phone. You will not agree. But for the moon, Adam online on air. For the moon, say, no Okurora, Kugo Hogo, na Kugo Waja, Wajo Hogo, Kwezu Gogo, Kuonendo. Kotarie? If any na Ifure Kulu COS, I only got hold of Okurora phone number the day after Molo group, WhatsApp group. Yes. The day after that WhatsApp group, people don't know about it. For the little do they know that some things are going down on the background. That was the time I got hold of Okurora phone number. Even then, we did not talk. I only spoke with Okurora. Now May, like every 2 months after or 3 months after, Oku COS. That was when I spoke with Okurora Ndi Igbo. So who paid the money? To who was the money paid to? To who was the money paid to? Who paid the money? If I have not spoken with the person, it's enough. Or waja ka akwụrụ ụgwọ ongo ya akwụ ya ụgwọ onye ya akwụdo waja ụgwọ nwan Okurora ya akwụ waja ụgwọ Okurora ya akwụ waja ụgwọ ka o wee kwuchitere ya ọnụ ya. So some of us are speaking in our original form. This is originality. If you are waiting tomorrow, case you go potentially in a second, you are lying. You are joking. Not possible. And I am clearing your doubt now. Go and sleep. It will never happen. It will never happen. Yes. It will never happen. Yes. It will never happen. For the name I have the bar na yelana Franco whatever I am an with the fetoka na yelana mo na megon ya mahono na if any na just poster yesterday we male na eba ye lubezie gone and all these things. You what I go? So now although very shameful, very shameful, very shameful. The attitude some people are putting up on Facebook. If not for anything, a man, because programmer shut down Ketashi, yatakwa back. So only you know here, ma like he meto aka na like button. You what I go? Meto aka na like button. You meto aka na love button. All need share for this program, share this program. You want to go? Program off now, we share that. You want to? So, in an anya, I'm also me feel, nwere ike iji wee nọkata echi niile turn kwazie against the faith. My parents enwere n'ime, nọrọ very active n'ime. My mom died a believer, a strong one. Nke kwụ n'ọnụ even mgbe ahụ na-arịa sef egbochi oyiye from ide emekwa ife ahụ na-emerụ Chineke. Ahụ na-arịa my mom egbochi up till ụbọchị o mechiri anya na bed o compromise. Yes, compromise. Call my dad man na Lagos na ka yedina na bed before na ye teto bosuka ebe 5:30 ono na na nunoka bosuka na Lagos before na mepa ye ebe 5:30 to 6 fat ye yedina na bed ebe 5:30 no go megelu do oje wan oka. So nchenjizie kita onyezi kuziri mu nke m na-eme achọ m ka mmanụ onye kuziri mu nke m na-eme kita agwara ngo olesi na oge nna ya
wee ruo n'anya m nke ma onye ọwụ na nwelu ọgwụ mediga awụ nya ji aka eje gwọọ ya bukpu ebe nwe nke famili kpekọrịtara jepụta edebe eso nwa ya afọ nya nwe ebe m furu edebere okwu nke ụmụnna anyị ebusisikwurie mgbe ahụ ekwugo nya ndị fada akpọtalụ fada Chidoruo bịacha ndị Anglican kpọta venerable Awuzie ịghọtago Awuzie bịa represent ya ndị Anglican. So ana m achọ ka nghọta na other people will still join on what iche na mụ na ya jere ihe ego na Zion na ya ejeghị ihe ego na Zion o gụnwa jere ihe ego na Zion mụ nwa ejeghị ihe ego na Zion. Jeremiah, the issue of Jeremiah kịta ụfọdụ n'ime ha nwere ike sịkwa Jeremiah akwụkwana ha ụgwọ ngwa onye na ahụ na-ekpokọ even pastọ echi niile ọ kwarụkwasịrị ebe pastọ ụnụ ịfụkwa m ebe a yes ya afụkwa m ebe a ya afụkwa m ebe a nkwuchakwasị ngụ na ọ bụrụ okwu ọnụ m ka a eji wee ma nna m ikpe ọ bụrụ okwu ọnụ m ka a eji wee ma nna m ikpe nya ife aha a eji wee crucify nna m a na-asị na ezugo nwa nwoke kwuru ihe n'ọnụ ịmụ ọ na-ewu nwa amaghị ife chere egbu ife ewu nwa amaghị ife ewu nwa ofeke iwu nwa ofeke na na-enwere ike na-eme ị na-eko ndị mmadụ a na-asị na agụnụ emere ịbịa ya ego enyeghị ego ịpụta na irokwu ga-eriwe echighị aka na kota echighị aka na kota echighị aka na kota iyo enyeghị ịnakpuo iyo enyeghị ịnakpuo nwa onye inyeghị anybody ego ya debere nye anybody ego na nke enyeghị if not for anything akụ nyere iwu 1 naira nwewe aṅụrị it is still that part of ọrụ ị na-alụ ka akụ na-alụkwa. It's not as if na o nwere ebe Ebuka Obi na-ebulu ego bụ ihe gbe anya dọbazie mere ife no onwe ife ọwụ na ife iru na o nyere gị to appreciate you ịghọtago o nyere gị to appreciate you on his own na o nyere gị to appreciate you for standing with the truth. Onye hoye no nwere onye nyere ihe. You need to come closer to Akụ. When you come closer to Akụ, there are a lot of things you need to know about that guy. There are a lot of things you need to know about that guy. Then you understand what I am saying. Sometimes your heart don't mapelu mmadụ amapelu. Yeah. If you come closer to him, you will understand the kind of a man he is. You also know how principled he is. You will know how principled he is. So, asịrị ya ahụ ụnụ na-akụ kudebe n'ihe n'ọwụ ọkụ ụnụ nwere ebe ụnụ na-eche echi niile ka ụnụ na-onwere ife mere akụ pụtara na it can never happen. Onye Chineke mere eze wee eze ka ọ ya awụ sọsọ Chineke pụrụ ime mmadụ eze bụrụ mmadụ na-eme eze. Ịghọtago Chukwu na-eme eze Chukwu na-eme eze sọsọ Chineke pụrụ ime eze ife ọlụlụ na mmanya you will know how intelligent that man is. You know how intelligent that guy is. Very creative. Very creative. Ma ọ ndị na ụfọdụ ndị nwere bitter drink ṅụọ mmanya nweghị ife ha ya achọ ka ha fụ recipe or ingredients eji welu mmanya. Ịghọtago? So if you want to test how intelligent a man is, isi n'ọlụ aka. After all na abụ ndị Anglican sịrị nọ naanị ọlụ anyị ka anyị ji cheta anyị ka anyị hapụgodo maka ọlụ nke abụ ahụ na-ekwu. Ịghọtago Franco were abidalụ onye from day one ka anyị hapụke n'ọlụ nke abụ na-ekwu ka anyị kwukene maka ife onye amerụ legacy ịṅụọ mmanya ịmara ife o ji wee wụrụ African pride. Ingo my for you will Africa. So the basis even they go today will be yourself. Only even you say na sometimes na Matthias be do better than ụfọdụ n'ime nda
ịghọtago na ụfọdụ n'ime ndị a na Matthias Piato ka ọkafa mma. Reason is because na Matthias emeghakwa stand ya no kwụrụzie ebe ahụ kwụrụ ebe ahụ kwụtọwa ebe ahụ ife niile ọ na-eme kwụwa ebe ahụ ka ọ bụ na-eme ife ọ na-eme. Some people are still failing to differentiate clearly where they are standing. They are still confused. They don't have direction. They are moving like blind people. Any door they find open, they go inside that door. They go inside that door. I refuse to be counted among those people. So, ono na go numbers ahụ ono na go maka ndị ya wee chini ha atọ no counters will go out. It is not happening. Mary, my dad ya wuru phone, kpọọ na phone sị m o one of my uncle. Okay, my uncle ọnụrụ na na-eme ife Facebook. O wee jụọ kedu ife a na-ekwu ekwuo. O jụọ kelee ebe nkwụ na ife ahụ a na-ekwu agwa ya ebe nkwụ si yes. Si yes na ebe nkwụ amaka na nkwụ ebe family ya ikwu. Ịghọtago mụ gaba n'iru. So echi niile nkwugharịa, a lot of people will ask me questions. A lot of people will call me on phone. Hi, Asemu. Yeah? Franco, what have you? You know that go. So, okay, woman, need foundation, build a foundation over everything in this life, so that you will not be manipulated anyhow. You know that go. Manipulation na bia for people who don't really know the value of where they stand, the value of the fight they are fighting. Me, I know. So if you are expecting that tomorrow you are going to see Ezugo talking about something else, then you are lying. You ever go? Forget about it. It will never happen. Oye me. Happen kwano na akuzayo na aka another thing. Happen na akuzayo na aka ko zuru ni ike. You ever go? A lot of people are smiling today because of that guy. You can't even imagine. So leave that guy. Leave that guy. That guy was boom mother. That guy is a jolly good fellow. You know that go? That guy they made a lot of things for humanity. They made a lot of things for humanity. A lot of people are smiling on a daily basis. Both in Aba, I saw it with my eyes. Everywhere, Akosayon. And they kwori ogaranya na-eri nke ya ọ na-amụ amụ. Ogaranya na-eri nke ya, ogaranya na-eri ife ya ọ na-amụ amụ. Kwori ife Akosayon akụ ebe niile akụ nka a na-eme ife masifu na onye ọ na-atụ happy. Masifu na onye ọ na-atụ happy. If for such people, appreciate them, not do easy. Onye ahụ woluri 1 naira nye appreciate ye oduru easy ego so n'ife ndị mmadụ osikeke n'ife ebe mmadụ woje ego nye na ife onye woje ego nye onye afụrụ n'anya ego ụfọdụ nwere ike mee mana ego so na onye mechakwara ife n'ụwa wolukwa ego na pocket enye onye afụrụ n'anya onye mechara ife n'ụwa wee were ego na pocket enye onye afụrụ n'anya mana ịchọzie ka ihe odu onye ahụ mepezi onye ahụ ọfịs n'isi onye ahụ sị mba understand kwa. You have to understand. So this online billionaire amazimu
amaghịzi m ngụnwa na-ekwu okwu online billionaire or online Tanzania ka ewu ka online Kobonia kedu ife ngụnwa wawụ because afụbụ m ebe onye na-anya bicycle na pass judgment n'isi onye na-anya moto ịghọtago ihe a nọrọ ebe a na-ekwu na ibe ete enwe 1 naira na ibe ete eji ụwa nkọm n'oge ọ na ibe ete a na-ekogharị na onwe 1 naira ngụnwa na-ekwu yi nwere ego one okwu ahụ doro ikwu itoruru ikwu okwu a kịta ifirugo n'okwu a karịrị gị. I'm asking you and njụkwa gị za anya ifirugo n'okwu a karịrị gị okwu a karịrị gị. So onye ọ na-alụ onye je chọrọ ogbe bewe na akwa ịghọtago it will not end soon. Ezugo will never quit. I will never quit. Stop waiting for it to happen. It will never happen. Stop waiting for the downfall of Zion. It will never happen. It will be new testimonies, new achievement, a new exploit. Nisi Zion. If not for anything, he has shown loyalty to Zion ministry. He has been loyal enough. He has been consistent. Never akono kam follow Zion ministry ji mmadụ. Evangelist Ebuka Obi ji mmadụ n'ebe akono. Ha ma agwa ya ka o weworo. Yotaga ha agwa ya ka aka wee nye m anything ma ka aka wee megono, but I'm telling you what I have seen. I could be reliable. I could be trustworthy. I'm telling you. Aku is somebody you can count on. Very humble. Very humble. For somebody in his category. For somebody in his class. Although very humble. No pride. The other go. No pride. The only thing on her I like, of course, let it be the story for another day. I think it is, I had a long day today. And I even remember any program on my page the whole of today. Until, in fact, I posted the first video post on this page today around after 8 to 9. I was even on the road when post to that video. I was on the road when post to that video. So I think I will call it a short here. I need to go and sleep. Can go and well out go on your money so nya if I name. Oluwa ya gozi. Oluwa ya gozi. Then ngomwa wonye kweta okwano n'ife anyị na-eme. Don't worry. Don't worry. Emechi ihe kweta. Ihe emecha like ya anyị. Don't worry. Ama na like ha keta. Ana ihe emecha like ya anyị because emecha ya ife anyị na-eme. If ụmụ to come, we come to Facebook. For ife anyị na-eme. Even if you don't like church or whatever, for the sake of your children unborn, for the sake of morality of woman's and abia, your parents say, people like us are very difficult. Then a parent, a father today, a mother today, woman's easy. Marizie makandeka ya amu or do very easy. In fact, the easiest thing Iyeju we kai want to Iyeju we me want to make the right thing we were not to go jokum because I show you jokum. Yes, no zuo hi jokum I show you jokum. Iwe gbazie ye n'ebe ụnọ na me ife na Chineke nọ n'eluigwe na afia. Ima na nke ahụ imechie n'okwu. Ifuzie ye ụfọdụ ome ife ebe nọ eju ya okwu eziokwu because no believe na Chineke na afia. You got to go. So even if you don't like reading Bible, for the sake na Bible will the book of moral, for the sake na Bible will build the morality of your child. Even if you don't want that your child to read or study that Bible for the sake of making heaven, allow that your child to read and study that Bible for the sake of building good morals for him, for the sake of giving that child a good moral upbringing.
even if you don't want the child to read that Bible for the sake of making heaven. Allow him or her to read that Bible for the purpose of that Bible giving them a good moral upbringing. You got to go. Hapuzie maka ndị na-ede n'elu na-ede n'ala ụbọchị nta ashọ na owere ji like ife mgbarago ka emechisha 3 days fasting and prayer. After that, ebunu ya afụ ndị watụrụ. Shade Igbo, you listen too much. Thank you for get this program from beginning to end. We thank you very much. Always make sure you join us in our program each time we come online. It is our duty to be talking too much, and it is your duty to be listening. Make sure that you keep subscribing so that you can be listening to our too much talk. It's not like you have any choice. It's not like you actually have any choice, because you will always be here. You know that I'm just appreciating you for always listening to our too much talk. I will leave it here. Ndoman JJ, Ndoman Jaba, onyewa igozi unu ka abani amala anyị maka chifonu echi niile gonna akọ hey chiefo kwona na efo ụtụtụ ọma ndị nke m.